akụkọ ụwa na njikọta mgbasa ozi ụtụtụ ọma nọ ndebe anyị n'akụkọ ụwa nke ụtụtụ tata. Gọvanọ Chukwuma Soludo enwetago okpe ekele maka iweta mmepe na ịtụpụta atụmatụ dị mma na Anambra steeti. Ụkọchukwu ka Anglican bụ onye akagbusi akpọgo oku ka amara uche ndị mmadụ na-adịa n'ihe gbasatara ihe ndị a na-afụ n'afele mba ụwa. Ndị otu ọlụ gbanụ ha dị nke anyị adọga aka na ntị na ndị ochichi egbu abụ ndị ji oji egbe ga-enwekwa ike ịkpa mkpamkpa n'oge sala. Populio ewepụtago okwu ọ na-ekwu banyere ya bụ igwe omento omimo AI. Ngwa ka ịgbapụ ya ọsọ n'akụkọ ụwa nke ụtụtụ tata. Onye gịnị ya nọ bụ Obi Ajụlụ Soke. Gọvanọ Chukwuma Soludo enwetago okpe ekele maka iguzobe Anambra steeti n'ọnọdụ mmepe site n'ịkụnyezi mkpụrụ dị mma maka atụmatụ dị iche iche wetara mmepe. N'okwu ya n'Ọka, onye jibu ọkwa executive chairman Rumba South Barrister John Onyeakpa emere ka mata nke anụ a na gọvanọ anyị edebego ọnọdụ maka okporo ụzọ dị narị kilomita 9 a na-alụ tinyekwuoro narị kilomita 7 arụchagoro arụcha, akwa mmiri dị 8 n'ọnụọgụ, Lighthouse Government Complex yana ịkwalitekwa mmepe na okpoko na ịrụkwa Solution Fund City na ịhụ na ọkụ latrik na ịhụ na mmiri ọṅụṅụ na-agba. Barrister Onyeakpa mere ka mata na gọvanọ anyị ewetago nnọọ ezi mgbanwe na ngalaba nke mmụta, wee kwuo ndị nkụzi ruru 8,100 n'ọnụọgụ na 15, guzobekwuo smart school dị 22 ma wulitekwanụ usoro ụlọ akwụkwọ ọgbara ọhụrụ prima na obodo dị 33. O mere ka mata na ụmụ nwaanyị ruru 161,000 bụ ụmụ nwaanyị na-enwe nwere na-eje ụlọ ọgwụ n'efu atineta na-amụ nwa n'efu, ma ewetazi ya na mmadụ na ụmụ nwaanyị na-anwụ n'ihi ịmụ nwa na steeti a. Ewetazia ya n'isi njedebe. Ewulitegokwa ụlọ ọgwụ dị 5 n'ọnụọgụ, ụlọ ọgwụ ọgbara ọhụrụ, ma nwekwanụ nhazigharị amụma ọgbara ọhụrụ, ụlọ ọgwụ prima dị 326 nke na ndị mmadụ nwere ike inwezi ahụike dị mma. Ọ gwara ndị mmadụ ka a gaa n'iru na-akwado Soludo mgbe niile. President Anambra State Council Boys Brigade Nigeria Venerable Johnson Oya Kagbusi agwago ndị nne na nna ka a na-agbaziri ụmụaka ha ka a ghara ikwe ka ihe ndị a na-afụ n'afele mba ụwa megharịa ha anya. N'okwu ọ gwara ABS na St. Peter's Parish Amawbia, Venerable Oya Kagbusi kwuru na ihe na-ebutezi ụmụ aja akparamagwa n'ebe ndị ntorobịa anyị nọ bụ aja agwa a na-egosipụta n'afele mba ụwa, ma kpọọ oku nyere ndị nọ n'ụlọ omeiwu ka a na-emepụta iwu ga na-agbaziri ụmụaka banyere ihe ndị a na-afụ n'afele mba ụwa iji wee kwalite ọnọdụ akparamagwa ha. Ọ kọwara afele mba ụwa dị ka ube na-abọ ma dụọ ndị ntorobịa ọdụ ka ha mara na-eso nke dị mma na afele mba ụwa ha wee bara onwe ha uru. Venerable Oya Kagbusi kpọrọ oku nyere ndị ụka Kraịst ka ha kwudosie ike gbaziere okwukwe ha ma chetara ha mkpa ọ dị na a ga na-esonye n'ụmụ mmemme dị iche iche ị ga-eji wee tụchụtara Jizọs Kraịst mkpụrụ obi ma hụ na a na-enwe ọnọdụ kwesịrị ekwesị. Ọ kwararịrị banyere ihe nhịarụ ndị mmadụ na-agabiga na Naịjirịa ma kpọọ oku nyere gọọmenti etiti ka ewepụta usoro dị mma ga-akwalite ọnọdụ ebimndụ ndị mmadụ. Ka anyị gabakwa n'iru n'aka ụwa nke ụtụtụ tata. Aha m bụ Obi Ajụlụ Soke. Headquarters Joint Task Force North East Operation Hadinkai ekwugokwa na ndị osochi egbu abụ ndị Boko Haram na ndị Islamic State West African Province ISWAP na ha ga-ebukwa agha ọzọ dịka ha na-ene anya n'oge Eid el-Kabir na North East. A na-eme ka amata na nke a pụtara ihe ụbọchị Monde site n'aka Media Information Officer Headquarters Joint Task Force North East Operation Hadinkai Lieutenant Colonel Sani Uba. A na-eme ka amata na ozi e nwetara na-egosi na ndị oji egbe anụnwa na-achọkwa ndị nkịtị ijikwazi ogbunigwe mbigbo ha ga-ekonarụ wee tụrichaa ebe niile n'ebe dị iche iche na Borno steeti. Ụba kwere nkwa na ndị amị anọrọgori na-ekesịa ji n'ume mụrụ anya ka azụ ịhụ na ya bụ ihe na ọ gaghị ekwe omume n'oge sala. Populio nke 14 ewepụtago ozi ụbọchị Monde banyere ihe gbasatara AI na mba a na-agba ka ndị mmadụ mara ihe ịche aka mgba dị na ya bụ ọnọdụ nka na ụzụ ahụ dịka ọ na-akawanyezi njọ n'ụwa niile. Popu ga-eje ya bụ nkọwa na Magnificat Humanitas na Vatican na onwe ya ma bụrụkwanụ ozizi Catholic Church na-esonye n'ụdị ihe ahụ. Ndị ọzọ ga-esonyekwara ya bụ ndị nọ na ndị isi gbagotere na Holy See, ma ha tụrụ anya na ndị chọpụtakwara American Startup Anthropic bụ ya bụ egwu eji na AI na ha ga-esonyekwa na ya bụ mkparịta ụbụba anụnwa a na-enwe dịka a na-ekwu ka ebu agha kajisie nkụnyere ya bụ atụmatụ AI dịka o si metụta igwe omenta omimo.
Rangers International edega ha n'akwụkwọ dịka a meriri Ikorodu City FC ọkpụgoolu abụọ sitara naanị otu wee buruzie Premier League ahụ nke ugboro 9 ha. Onye ji mgba aka bụ Chidebere Nwobodo nyere goolu na nkeji nke mbụ na nkwazi nkeji nke abụọ iji wee nye ndị Flying Antelopes ahụ ntụrụ ugo mmeri ahụ. Ndị gbasara ndị nke abụọ bụrụ ndị Rivers United. Ha mechaziri ndị Ikorodu nwetazia otu goolu na nkeji 58 site n'aka onye webatara bụ Moses Ali dịka onye chere bọọlụ na-enwere ike ijiritanwu bọọlụ ahụ nke ndị Rangers bụzi ha bụ ndị nwere akara 68. Ha asọrọmpi 38 ma otu akara ka ha ji wee mere ndị Rivers United bụ ndị ji ọkpụ goolu 3 Anastaghị Mali wee mere ndị Katsina United. Sonyere anyị na-akụ nwanyị na mmemme ọzọ anyị na-eme na ABS webụsaịtị anyị www.absradiotv.com. Sonyere anyị na YouTube channel anyị na ABS Radio Television, afele mba ụwa anyị ABS Radio Television Facebook, ABS Radio TV Instagram. Anyị kọrọ gị na Soludo enwetago okpe ekele maka mmepe zuru oke ọ na-eweta na Anambra steeti. Anyị kọrọ gị na ụkọchukwu ka Anglican bụ onye akagbusi akpọgo oku ka enwee usoro na-eso n'afele mba ụwa. Ndị Joint Task Force ha dị nke dị na-ada aka na ntị na ndị osochi egbo bụ ndị Boko Haram nke ike kpamkpamkpa n'oge Sala. Populio ewepụtago akwụkwọ ozi banyere ya bụ igwe omento omimo AI. Ebe a ka akụkọ ụwa nkụtụrụ tata kụrụ ọnụ. Mụ bụ Obiajulu Soke na sị gị ka tata mara mụ na gị mma ngwa ka ọ dị.